Ah, ụmụnne m anyị ejidego onye ngala Igbo person bịa na na-ekene shop unu. ga-abịa kidnap nwa gị. Ọ Commander Ana m Special Squad Agụiyi sị from ka m Ifedunu. kene Agụiyi Abanụ Ifedunu eme Commander nwanne. Ihe Special metụtara bụ Squad emepụta gị Ifedunu. Ifitedunu Wee sị mba, Command ebe ọ na onye a nwa anyị nwoke, Vigilante. anyị agba mbọ chọpụta ndị mere ya. Ejidego Yes, mmadụ na ọkwa dị na onye nke asị na ọ fatigburu na-abịara abịa agụ efu nwa efu buru ya n'isi. fatigburu agụ kwatuwe Wee sị mba na enyi. anyị agba mbọ fụ na anyị na-arụ ọrụ nke anyị na-arụ ọrụ anyị na-arụ ya n'isi. Bụ gịnị ka m ga-eji keneba? Akwa onye akịta anyị jidegoro bịara Mana ebe m a kịta na-asị bụ onye bịara na shop ga kidnap nwa. dimkpa a wee Kedu onye na-esi ọ? anya wee bụrụ ịdị na-atọrị Chikwado a n'ebe a? ụmụazị ụbụrụ ọkada na-aga So na onye chee na ọ akịta. na-agba ọkada mana ọ na ụmụaka ya atọrị na-ede Bịa. ụmụaka na-agbafu agbafu ụmụaka na-akpagharị onwe fa ọkọ na-afọ tọrọfa onye ya wee maa So nkapụ they confirm no onye anyị jide wee maa kịta. Onye nkapụ Chimbenko Chikwado a na-achọ Ifitedunu achọ. Command wee Kidnap jide ya nwa. bụ o jere ịkpa mkpamkpa na-aba Kedu onye kidnap gị? na-aba Kedu ihe? na-asị ekene dịrị Bịa nso ebe a. mana bekwolu chekwolu Kedu onye chekwolu kidnap chekwolu gị? hai Akwa onye ka ya ebe ọnọdụ nwoke a gị? mee o jọgburu Akwa ebe ị nọ ka ọnọdụ udesigbuo gị? nkakwụ Kedu ka o luru gị ebe o tiligo wee jewe? epugo ome Na gịnị? wee bụ na akwụ arụnyelụ Akwa edishọn na onye a? ntụ ka o lue Ihe ọga ya kwuru ọwa asị. epukwugo ome Ihe obere nwa kwuru ọwa asị. alụ Akwa na aba ka ị bịa na-emezi duru ka ị bịa duru onye. bịakwolu chekwolu Amenta ski nwoke megoro m ya. asị na ọ bụ onye ogidi Tuta ski ta Commander Ifitedunu kpọrọ na onye abịa ogidi ka ya na ndị Vigilante Command ogidi karịa maka onye a abụrụ onye ọ sịrị na osi ogidi ọbanye obosi ọbanye ogbunike aba ọbanye Ifitedunu o wee na-akpagharị na Anambra na-atụ ụmụaka si nwelụkọ na onye a nwunye ndị polisi ọkarịa afasị nwunye ndị DSS ya nwunye ndị amịsị nwunye ka amalụkene ebe nwa amadi a si bute ike amụsụ nke a o ji akpamkpata mkpa na Anambra ekene malụ ebe fale jesi ka a jee kpọnata ụmụaka kpọnye nnefa na nnafa ọ bụrụ na unu ga-enye ntị wee nụrụ ogbe niile na obodo niile a ọ tọrọ mmadụ si jekene gwa ndị polisi na ụmụaka na-efu efu si jukene onye ọfụma ka ọ mara ebe fa gboje fa maka fọdụ ka fa na-ere ụmụaka ele nke a na-akpọ child trafficking ogene na-ede ngala Igbo na-ekene unu.